ugo buzue ọchake mata na aka adịghị ekpuchi ọnwa. Okirikiri ka a na-agba ukwu ose mana agaghị adị ukwu ose enu. Mata amata na ọ bụrụ na nwata enwe chi ọma n'elu ụwa, ọ ga-enwe iro. Mana ihe m chọrọ ịgwa gị dịka mmadụ, mara amarụ na ọ ma ndịrị gị mfe, maka nwata buru ụzọ kpaa nkụ asị na ọkpa n'ajọ ọfịa. Na-agba m mbọ ka eji wee mara onye Igbo ọbụla. Kwachi ọbụla fọrụnụ, onye Igbo kulie oje gbawa mbọ. Anyị nwa bụ ndị Igbo anaghị anọ nkịtị, anyị na-agba mbọ. Ọnya mere ihe anyị bụ tata. Mana ihe m chọrọ ịgwa gị bụ ọkụkọ na-akpa nri, anya ufe aka nọ ya. Mara ndị bụ enyi gị, mara ndị bụ ezigbo enyi gị, mara ndị na-akọrọ ihe nzuzo nke banyere ndụ gị, maka na onye ọbụla nọ n'ụwa a ga-enweta ilo. Mana ihe m chọrọ ịrụtụrụ gị aka bụ ị na-agba mbọ jisi ike. Ebe chi kwadoro gị ije eru, ị ga-eru na bụ ebe. It's just a matter of time. Were obi ndidi nagide ọtụtụ ihe niile na-echere gị aka mgba. Mata amata na ọ bụ na okwu na ụka na-abịa na ndụ gị, a na-achara ndị dị otu a. Mana ihe m ji ịgwa gị bụ jide ogu jide ọfọ, maka na ọ bụ ọfọ na ogu ka ide ji awụ ide. Mana ihe m chọrọ ịgwada gị ka onye Igbo bụ mara ebe isi mata onye ịbụ. Ọ bụrụ mmadụ niile ma ihe m na-ekwu, maka na ihe dị na ngwuru nwere ike itinye nwoke aka mgba ma sechigha nwoke aka azụ n'ihe ọ ga-ịbụ n'elu ụwa. Ọ bụrụ na o nwere ihe ndị gboo emetachaghị na ngwuru gị, nwanne m ji edozie ya bụ ihe ka o nwee ike ịgaziri gị. Maka na ọgaranya chi eze ọ naanị ikpe ego. Mana ka ngwa ga-agwa na igirige ga na-ama ma na-ezu, mana onye ọbụla nwere ọnụ ga na-ekwu ihe masịrị ha. Mana ofu mgbe ọnụ kwuru njọ n'isi gị ga-emesịa kwue mma. Nwanne m, kpee ekpere na ọfọ ị ga na-agọ bụ onye iro gị dị ndụ ka ọfụ ihe ị ga-abụ n'elu ụwa. Onye iro gị dị ndụ ka ofu ihe ị ga-eme n'elu ụwa. Maka na ọ bụrụ na ijide mma nwoke, ị ga-agbarịrị ha fim ha afụ n'anya. Maka na nke a ga-ebu okwu ekwuchara nwee iyi. Ndewo na igere ma gbasaa ma tinye n'uchu ka o nwee ike ịbara gị. Aka mbụ nwanne gị bụ Maazị UC. Cheta na ọ bụrụ na ọnwụ egburu ji eji wee chụọ aja, emesịa ọ ga-epu ome. Ụmụnne m ndị Igbo, daalụ.